anya biko anyị bịara ka anyị na gị kparịta biko o nwere ihe na-agbagwoju anyị anya o nwere ọnọdụ anyị na-afụ n'ebe dị iche iche anyị amụrụ ma o ziri ezi ajụjụ a bụ o ziri ezi na ebe mmadụ nwụrụ a na-eru uju ụmụada a na-aṅụ mmiri ọkụ nke nwa bekee kpọrọ tii anyị wee na-ajụ ma o ziri ezi ụdị ihe ha o ziri ezi mana o zicharọkwa maka na ife iri uju ka ọ maka na ọ bụ dịka na mana ọ bụ na ozu gbachanitegoro enwe nke a na-akpọ ozu oriri anyị ahụkwa ya bụ tii mana enwe nke ya bụrụ ozu mgbabi ma na ya bụ egwu tii ahụ na o kwesịrị otu nsi wee matakwa na saịdị nke m wakwa ya n'uche gị o ziri ezi ịkpọtachara ihe m kwuru ekwuru m sị na ọ bụrụ ozi gbachanitegoro na eji na o ziri ezi mana ọ bụrụ ozi na-agbachanitebere ozi mgbabiri na ozi chara ọ dị mma daalụ nwaanyị ọma ka isi wee fụta ọnọdụ a o ziri ezi n'ala Igbo ya bụ ịkwadoro ka a na-eme ebe mmadụ nwụrụ a na-eru uju a na-aṅụrịwa mmiri ọkụ bekee ọ dị mma daalụ ajụjụ anyị bụrụ ka o ziri ezi na ebe mmadụ nwụrụ a na-eru uju na ga na-enwe aṅụrị na-aṅụ mmiri ọkụ nwa bekee kpọrọ tii daalụ ụdị ihe a o ziri ezi o zikwara maka na omenala ndị be nna m n'Enugu steeti o nwere dịka ebe a na-eme ihe dịka na-eme akwamozu ha na-enwe ihe a na-eri azụ ụmụada nnọkọ asụsụ Igbo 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 na-asụ Igbo na-asụ Igbo na-asụ Igbo nwanne na-asụ Igbo na-asụ Igbo na-asụ Igbo na-asụkwa n'Igbo anyị ofu ọha na eze na-aṅụ olu anyị sonyere anyị n'ọgbakọ iru akwụkwọ sonyere anyị n'ọgbakọ iru akwụkwọ Facebook biko sonyere anyị na YouTube debe anyị ihe unu nwere chakene unu anya n'ide na be anyị abụ m onye Enugu steeti esi m Ojiriba local gọọmenti ide na be nna m ọ bụ na mmadụ nwụọ anyị adaghị mmiri ọkụ nke akpọrọ tii kama inye aka wee kwado onye ahụ mmadụ nwụrụ wite anya mmiri na inye aka wee mee ka ihe niile gaa nke ọma nke mpaghara Ojiriba ọlọ ịtọka ịsa ịma ya ịma iruru ụlọ onwe mgbe o ziri ezi ụlọ mgbe o ji ezi ezi bụ na Enugu ọgaranya karị mara nka kpọnwụ ya na akpa bụ n'ọnwụ ndị ọgaranya ọnwụ ndị ọgaranya mana sị na ọnwụ ndị ọgaranya bụ n'ọgụ ihe ndị anyị na-akpa bụ ọnwụ ori bịa rie ṅụọ abịaba sị na ọnwụ ori mfe bụ ya anaghị eme n'ọbụ ụmụ ya bụ yiri ego egwere egwu ya anaghị eme ihe na-efu ọm ya gbara sị n'ọnụ ada onye jara eto ya agada eto abada ahị eto ya abada bụ yiri ego ihe chọrọ yiri ihe a chọrọ ebe a na-eri ọ dị mma mana asị gị kwue ya bụ ihe o ziri ezi n'uche gị o ziri ezi ọ mụtara ụmụ biko anyị bụ ndị nkwalite asụsụ Igbo aha eji mara anyị bụ na-asụ Igbo anyị na-agagharị na-ajụgasị ndị mmadụ dị iche iche ya bụ anyị chọrọ ka anyị mekwazị ka ndị mmadụ matakwa ọtụtụ ihe ndị ha amaghị ya bụ anyị sị ka ajụkwa ụfọdụ ihe ndị na-erekwa ebe a ka anyị marakwara ma makwa ihe ọ bụ ya bụ nke a dị ebe a ya bụ nke akpọrọ moliti tomato nwere ike ịkọwatụrụ anyị ihe a na-akpọ ya n'asụsụ Igbo
nweghịkwa afọ anyị ji mmadụ ya n'ahụ tomantos. Daalụ. Ajụkwanụ gị nke a na-apịnye ya bụ nke a kpọrọ recharge card. Ị nwere ike ịkọwanwuru anyị ihe ọ bụ n'asụsụ Igbo maka onye ọbụla na-ejikwa ya akpọkwa ozi ekwentị. Gwa ihe ọbụla ihe ịma a na-akpọ ya n'onu Igbo. Ihe a na-eti n'ekwentị eji akpọ ndị mmadụ. Ọ bụchaghị ya mana a ga-akọwa nke mgbe oge. Nke ọzọ bụ cotton, ya bụ nke akpọrọ n'olu Igbo cotton n'olu iti. Ịma ihe a na-akpọ ya n'asụsụ Igbo? Ihe a na-akọva ife eji edozi ebe ihe eji edozi windo. Ọ bụchaghị ya. Nke ikpeazụ bụ otu ọ na-abụ mmadụ nwee ihe o nwetara ihe nrite maọbụ ihe dị aṅaa asị ya n'olu ndị iti congratulation. Ịma ihe ọ pụtara? Jisie ike imere nke ọma. Ịgbalịala mana n'ime ihe ndị a niile nke bụ eziokwu bụ na o nweghị nke ịzata n'ime ya. Ya bụ ihe dịka tomato a anyị si ka anyị ọgụ ma aha ya. Ịzataghị ya. Tomato bụ okwu ndị iti. Nke ọzọ anyị chọrọ ịjụ gị bụ ị na-ego nke ndị iti kpọrọ credit maọbụ recharge card were na-akpọ ekwentị, nwere ike ịgwa nwa anyị ihe a na-akpọ ya n'asụsụ Igbo? A na-akpọ ya n'asụsụ Igbo na nghọta nke m ka eji egote ekwentị ihe eji kredit anyị etinye na fon ya ka nweghị ọzọ. Nke ahụ ka bụkwa asụsụ ndị iti. Nke ịtọ bụ dịka nke a na-etinye n'ụlọ ka e wee chọọ ụlọ mma, nke a na-akpọ n'onu iti cotton. Nwere ike ịkọwatara anyị ihe a na-akpọ ya n'onu Igbo? Cotton abụghị onu Igbo, cotton bụ onu oyibo. Tomanto ihe a na-akpọ ya n'onu Igbo bụ otubanị. Ịmata gị ata? Otubanị. Ka aha gaa. Ihe a na-akpọ cotton n'onu Igbo bụ akwa mgbochi. Ịmata gị ya? Akwa mgbochi. Ihe a na-akpọkwanụ recharge card n'onu Igbo bụ ndị ekwentị. Ịmata gị ya? Ndị ekwentị. Ndị ekwentị. Ihe a na-akpọkwanụ congratulation n'onu Igbo bụ tụrụ ugo. Ịghọta gị ya? Tụrụ ugo. Daalụ maka oge gị. Daalụ. Chineke anyị na-agwa Chineke ka ọ gọzie ọdụ ahịa gị. Nnọkọ asụsụ Igbo. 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 Na-asụ Igbo. Na-asụ Igbo. Na-asụ Igbo. Nwanne na-asụ Igbo. Na-asụ Igbo. Na-asụ Igbo. Na-asụkwa n'Igbo. Anyị ofu. Ọha na eze na-anụ olu anyị. Sonyere anyị n'ọgbakọ iru akwụkwọ. Sonyere anyị n'ọgbakọ iru akwụkwọ. Facebook. Biko sonyere anyị na YouTube. Subscribe. Debe anyị ihe unu nwere chake na unu anya. Biko sonyere anyị na YouTube. Subscribe.